ndewo ọ na-agbakwachi akpịrị mmụọ na mmadụ ege ntị. Ana m ekene nwoke na-ekene nwaanyị. Onye na-asị na tata bụ ụbọchị nkwọ, asị m ka nkwụkọtara anyị ndụ, kwọtara anyị udo, tara anyị aga n'iru, ka nkwụkọtara anyị ihe akụ akụ ihe enwe enwe, ka nkwụkwọgbọrọ anyị ruo n'ọnụma nwoke ruo n'ọnụma nwaanyị. Asị m na anyị chụba na anyị ga-achụta, anyị gbaba na anyị ga-agbata, anyị zụba ya na anyị ga-azụta n'akara. Anyị si na anyị kụwa aka na anyị ụzọ emepela anyị. Nsị na anyị ya dị ka echi na echi ada akọrọ n'igwe n'akara njibi ụwa. Anyị ga-amụ, anyị ga-azụ. Anyị si na anyị ga-adị ndụ mmiri dịkwa ndụ azụ. Anyị si na ugo anyị ga-egbu na anyị ga-achakịkwa. Anyị si na ọbịala igbo anyị ga-egbu n'onwe ya. Ọsịlisi anyị na-awa aja ga-eji nke ya wee zere aja. Na asị m kachi anyị meela anyị ọgọ, kachi anyị mepela anyị ụzọ, bupụla anyị iro na asị, bupụla anyị ọnụma ndị iro, bunye anyị elu n'aka ụwa anyị, ka anyị dị ka echi, ka anyị zụọ ka ahịa, ka anyị dị ude ka ebunu na ya na-akwa ka ebunu. Ọkwa n'otu anyị kwuru ya ka ọ ga-esi dị. Taa bụ Nkwọ na Eke na Orie na Afọ na ahịa na-anọ ụbọchị na anọ ise. Ndewo n'ụwa Igbo. Afọ mbụ Nwaada Gbarọma Ụzọ Mmiri. Abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo na Gbarọma ọdịnala Temple nke dị n'Enugu steeti. Tata ihe anyị ji maka ya wee bịa bụ ihe gbasara awele. Ụdị awele anyị nwere, ụdị awele dị iche iche enwere. Amarọ m ya ka a na-akpọ Grace dịka ndị oyibo si kwu. Mana ihe bụ awele dị mkpa na mmadụ ga-enwe awele. Enwere ndị nke ha bụ osinachi. Nke bụ eziokwu bụ na onwere onye ọbụla bịara n'ụwa na-enwero that grace mbụ awele. Onye ọbụla nwere awele o ji bịa ụwa, mana awele dị n'ụdị n'ụdị. Awele dị n'ụdị n'ụdị. Awele mmadụ niile abụrụ ofu. Awele mmadụ niile abụrụ ofu. Ọnya kpatara na enwere ike ifu ebe ife ị na-eme ọ dịkwa gị ka ike onye eme, onye abịakwa ọkarị gị puluo na datin. Ọ Grace onye ahụ nwere awele ya. Now, achọrọ m ka anyị mata na-enwere awele osinachi nke mmadụ ji bịa ụwa, bụ nke chi ya nyere ya ka o ji wee jee megịnị wee mụ ụwa ọ bịara. Awele anyị na-enwe n'ụwa anyị ji bịa ụwa na-editamini ka our previous life si wee dị. Ndụ anyị biburu tupu anyị abịa ụwa nke a, kedu ka anyị si wee mee, kedu ihe anyị metara, kedu ọnọdụ anyị ji wee nọrụ n'ụwa, kedu ọnọdụ anyị ji wee na mmụọ mgbe anyị nabalụ wee nachitezie nke a. Now, ọ bụrụ na ị nwere awele chi, ọ bụrụ na ị nwere awele chi dịka mmadụ, mana awele chi gị adịrọ enough for you. Now, I want you to understand that na enwere onye bịa jụọ m ajụjụ one day wee sị m, kedu ife kpatalụ na enwere ọtụtụ ndị na-anaghị eme ọdịnala, fa nara eje ụka, fa na ọkwụ n'ogboni, mana ife ha tiri aka na agalụ ha. Anyị ma na-enwere ọtụtụ ndị dị otu anwa n'obodo anyị nọ n'ime ya. Enwere ndị bụ ha bụrụ anụ elu, ha bụrụ anụ ala, abịa n'ụka ha enwere ike, abịa n'ọdịnala ha enwere ike, ọ bụrụkwa na o nwere otu nzuzo ha so, mana gịnị,
ha na-afụ ụzọ n'ihe ha na-eme. Ihe a wụ grace, ihe a bụ awele ha bụ bi ụwa. Ihe a bụ awele ha ji bi ụwa. Enwelu ndị awele ha nọ on a very high frequency, bụ na even if ma ha chụrụ aja, awele ha will always speak for them. Their grace will always speak for them. When ndị nwere low voltage awele, ha nwere achacha na ọ bụrụ dị ka ndị nke ahụ kwuru. Ebe a ka a na-eme gịnị ka the second and the third ụdị awele nwere ike isi wee bata. And ihe awụzi awele ịchụ aja. Ihe awụzi awele ịchụ aja. Mgbe ahụ ka onye a ga-eme gịnị wee nenebezi anya n'ihe gbasara ebe awele ya si bịa. Awele ya osi na arụsị ka awele ya osi na mmiri. Awele chi ya ahụ ka ahụ bụ bi ụwa osi na arụsị ka osi na mmiri. Ịghọtazi ebe ahụ awele gị si bịa site n'afa ka ị ga-esi wee ghọta ebe ahụ awele gị si bịa. Ọ bụkwa na ịbụ onye na-afụ ụzọ na ị nwere ike ime gịnị ịghọta ebe awele gị si wee bịa on your own. Ọ bụkwanụ na ịbụ onye na-enwe intuition, ị nwekwara ike ime gịnị ịchọpụta ebe awele nke gị si wee bịa on your own without gịnị na dibịa agbaghalụ gị afa. Mana the important thing bụ na ị ga-achọpụta ebe awele nke gị sizi. That low voltage ahụ ị nwere ọ bụ na mmiri ka o si ọ na-alụsị. Ịchọpụta ebe that awele ahụ si, ebe a ka ị ga-ejije wee chụọ gịnị aja awele. Ọ bụ na awele gị si na-alụsị, ijebe mee awele alụsị. Ọ bụ na awele gị si na mmiri, ije mee awele mmiri. In my next one, mma kwasịlụ na ife bụ awele mmiri na awele alụsị. Ije mee awele mmiri ma awele alụsị. Depending on ebe nke gị si wee mee gịnị wee bịa. So that gịnị ka enwe echake that awele ahụ ibubi ụwa ka achake nya ka onwe ike fụbalụ gị ụzọ ọfụma. Inwe ike chake that grace ka onwe ike wee fụbalụ gị ụzọ ọfụma. Maka na enwere ike ọ bụrụ na ụwa ịbịa bụ na enwe ebe iriri mperi, enwere ebe i mere gịnị ime mistake mere gịnị reduce that voltage ahụ of that awele ahụ ị nwere in this your present life. Ịchọpụta ebe awele gị ahụ si, ije mee gịnị wee gbaa aja ebe ahụ. Ịgbasi aja ebe ahụ to do what? To open it up. Ibe gịnị chake ya ka onwe ike mee gịnị wee na-enwetalụ gị ihe ị kwesịrị inweta n'akara gị. Then the oga kpatakpata of it all. The oga kpatakpata of it all bụ awele ọgwụ. Awele ọgwụ. Awele ọgwụ. Cheka ngwa gị eji ọgwụ wee mara ndị Igbo. Enwere ife dị ka ọdịnala ma ewezuga ọgwụ, ewezuga aja. O nwere aja, o nwere ọnọdụ mmadụ ya abụọ nọlụ. Ịchụba aja sọsọ, aja nwere ike irelease onye ahụ. Ka m gwa gị the truth. O nwere ọnọdụ mmadụ ya anọlụ. Ịchụba aja sọsọ, aja nwere ike irelease onye ahụ. Ịnị dịrị ịgwọrọ onye ahụ ọgwụ. Mana ihe ọzọ dịkwa ebe ahụ bụ na ọgwụ na aja na-arụkọkwa ọrụ. Ịgwọsi ọgwụ na ị achụpụrụ ya aja, o wee mee gịnị, o wee kunie welụba ọlụ. That is the oga kpatakpata of it all. Ọ bụrụ na ị chụọ ya na awele chi gị, ọ bụrụ na enwere very low voltage, ị chụọ ya na awele alụsị, ọ bụrụ na enwere low voltage, ị chụọ ya na awele mmiri, ọ bụrụ na enwere low voltage, gabe na awele ọgwụ. Jee gwọ ọgwụ awele. Mana ọgwụ awele dị n'ụdị n'ụdị. Ihe ọbụla mmadụ mebere n'ụwa wee mefee ya oke, ọ gị na chi gị mazikwa. Ihe ọbụla mmadụ mebere n'ụwa wee mefee ya oke, ọ gị na chi gị mazikwa. O nwere ihe ọ ga-abụ ịchọgide ịchụgide aja, aja ekwero enwetalụ gị data. Ịgwọrọ ya ọgwụ ọrụ ọrụ. Ana m agwa gị eziokwu. O nwere ife ọ ya abụ ịchụgide ịchụtarịa, ịgwọ ọrụ ya ọgwụ ọlụba ọrụ by fire by force. Mana gịnị, ị ga-amazikwa ụdị ọgwụ ị na-agwa ka ọ rapụ ịbụ dịka n'ime gịnị iji eje gwọ nke ọ ya bụ ịgwọsi anya at the end of the day ọ dịzie ka a ga-asị n'ime gị na ịbịa kechizie onwe gị ekechi. Aja ọgwụ adịrọ mma.
mana ọgwụ ọbụla mmadụ gwọrọ ka ụzọ mepeeli ya without akụbidoro mmadụ maọbụ itinye n'ihe ọbụla gbasara mmadụ anya bụ ọgwụ maọbụ iji mmadụ wee lekwa ihe bụ ọgwụ na ọ bụrụkwa na ajọ ọgwụ ka ọ bụ. Ekenekwa m unu, zitara m ozi n'akara WhatsApp na 07037311163 ka emesịa nụ.